Udesiligbo enu ọkọtata. Ugo.
I go today. I will come next tomorrow. I go prepare come. You know this one. I prepare come. I say. You go on in Chamago. Send money. No. They will not send a mess there. Yes. They come. Where do they take money? For how much you want to? 100 naira. How much? Like how much? Like 20. Okay, I go take for New Year. I go take from Nanya. Eh? I go take from Nanya. Or if I got some, I go call. If I change, I go. If I come, you go give me. Yes, I will give you. Oh, you don't go come as well. If you come my place now, he come. Emma one day you at the madam one dada. I think you get a pussy corners. Jesus! Mama, I can go. Yes, I will get your body. No more. Yeah. Onion. No, by God's grace, I will be over next year. By God's grace. Oh, Belogi. Ma?
Abuna. No, I'm there. Excuse. Let me see you do the kind
chọ wee bịa Udesi why am I giving people now? But what am I? Akwadoro mu no. Udesiligbo. Akwadoro mu 2021. You know more. Udesiligbo, chere. Udesiligbo. I'm going to go 2 minutes when I want you. Gross. Yaptı yürüyorum. Saya boleh bukan. Ayo lima. On board. Okay. That's it.
Chukwu. Right from. Right.
Sorry. We see.
January 1st, Ovuveke Romani, Nkwoko. Also, na yuri jan ke maro. Ni go oni we kire bra ni. Na ga dai mo. Yaru no. Ezemo. Ezemo shia. Aha. Ngona mna bible no no. Man de. Man de. Uda fi. O kam ma. O kam ma. Cheri kam jam. No kwandu. One day, what a man, Eugene Bojoru. Always try them.
otu a ka ọ dị nwa mmadụ na-amarịgo ndị gboo bido aka n'ala bido aka n'ala ọfọ na-agọrọ ya ọfọ bido aka n'ala ọfọ bụkwara ka obodo Chibeze ngwa ahụ Udesiligbo sonyere anyị egwu sonyere anyị egwu sonyere anyị egwu agwara odibe ọ gara n'elu na-akere nso hapụta iro anyị chọrọ ka emekọta n'abalị program ka go echi agụ na-eno ha anya eno anyị echi ike ada abụọ anyị Saturday anyị je na Delta steeti gbaa fens ọkwa mmiri niile dị na Delta anyị gbaa